Ndewo onye ọma na-ege m ntị. Ọ bụ OFILI-IYKE ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị OFILI-IYKE. Lezie akụkọ anyị ka ọha n'uju. Emela ka anyị mara kemgbe izuụka gara aga na obodo Russia na Ukraine bụ okwu akpụ n'ọnụ na mba ụwa gbaa gburugburu. Emere ka anyị mara na Russia ekwechirina na Ukraine amaṅụrụ mmiri tọba iko na ọ bụrụ na ha ekwetaghị n'ihe ekwe na-akụ. Emere ka anyị mara na esemokwu dapụtara n'obodo na-abụọ a bụ ihe na-enye ọrụ ama jijiji nyere mba ụwa niile gbaa gburugburu. Emekwara ka anyị mara site na onye nta akụkọ anyị bụ Ọzọdịmgba na ndị agha Russia awụchiena na ụfọdụ obodo dị n'ime Ukraine n'otu aka ahụ mgbe onye nta akụkọ anyị bụ Ọzọdịmgba na-agagharị ịma ka ọnọdụ ndị mmadụ dị na Ukraine. Emere ka mara na ụfọdụ ndị esigo Ukraine na-aba obodo dị iche iche dịka Poland na obodo ndị ọzọ. Ndị nta akụkọ anyị wee na-ayọ ọhaneze dịka mba ụwa gbaa gburugburu ka onye ọbụla tinye ndị Ukraine n'ekpere ka ihe a na-eme ghara ịmịta ajọ mkpụrụ dịka ihe a na-akpọ Third World War. Have moved to encircle Kyiv after pounding that city and several others from the skies. Our crew on the ground in Kyiv witnessing the explosions from missile strikes to small arms fire. Although their latest word is they aren't hearing those larger explosions at this hour, just the smaller weapons being fired. But things are changing minute by minute. As many as 18,000 rifles have been handed out to civilians to protect their homes and families. Grandmothers and teenagers taking up arms with minimal training. Ukrainian President Volodymyr Zelensky urging citizens to stand firm against the siege, declaring the fight is here and the fate of Ukraine is being decided right now. Putin nke bụ onye isi ala Russia na ndị Ukraine ekwekọrịta na inwe okwu udo nke ga-adị na Belarus border. N'otu aka ahụ, ndị a na-akpọ United Nations Security Council adọna Putin aka na ntị maka na ha ga-enyekwa ya ihe a kpọrọ economic sanctions nke amalitegoro inye ya. Nke a bụ maka egwuregwu. Liverpool atụrụ na ugo mmeri site na mmeri ha melili Chelsea. Emere ka anyị mara na ha tụrụ ugo mmeri site na ịsụ Chelsea ọkpụ 11 na penalty nke ha gbara. Otu aka ahụ, Chelsea tinyere goolu nke dị 10 n'ọnụọgụgụ, mana Liverpool bụ ndị tụrụ ugo mmeri. Well, here he goes now. And he's going to play the ball for Aspilicueta across the face of goal. It's a brilliant save by quick kick. Brilliant. Get in. Good lad. Well done. It's Kepa. Oh, he's missed. And it's Liverpool's League Cup once again. And the travelling cup is in ecstasy. 11 from 11. Liverpool perfect from the spot. And the motions with Liverpool taking home the trophy. Now back in the winner's circle once again. This time it's the League Cup, but it's more silverware for this latest Liverpool team that continues to go from strength to strength. It's another wonderful moment in the Jurgen Klopp era. Emere ka anyị mara na Chelsea goalkeeper bụ Kepa Arrizabalaga bụ onye nke tinyere goal na penalty ha gbara. Tupu anyị apịachie akụkọ ụwa nke ụbọchị taa nụrụ ọkwa dị oke mkpa. Emena ka anyị mara na anwụdera ndị omekome bụ kidnappers, ndị nke na-atọrọ mmadụ n'ike. OFILI-IYKE Onitsha kidnappers na them. OFILI-IYKE Onitsha, be very careful, be very careful. OFILI-IYKE Onitsha kidnappers, be very careful. Both girls and boys, OFILI-IYKE na them. OFILI-IYKE Onitsha. See them. Both old man, old woman, all of them they here. Kidnappers. Una cup don full. Una cup don full. Anyị wee jiri ohere adọ ọhaneze aka na ntị ka anyị dị njikere ma kwado onwe anyị nke ọma oge ọbụla anyị na-aba ụgbọala ma mara na ihe na-eme n'oge kịta na-agbazi mmadụ anya mmiri, ihe ọjọọ ama ndakwasị anyị. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga n'onu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 8 ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị OFILI-IYKE. Ndewo.